nama niile chi ebe niile akọrọ ọgụ na azụọla ya na ụmụ nwaanyị niile nọdị na-eti mkpu azụọla ihe niile down. See now, so want to enter person farm. I don't know who director now come this our side where we plant everything now. Why you begin call they destroy them? Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.c ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ ugbu a bụ ihe onyonyo anyị nwetara n'aka ndị obodo Ụmụtakwụ nke dị n'ime okpuru ọchịchị Nwangele n'ime steeti Imo. Kedu ihe na-eme ebe ahụ? Ha nọ na-ebe arịrị na-eti n'oke olu si ma kedu ihe ha mere ndị ugwu na ndị ọchị ehi achịrịla ehi ha wee wụbata n'obodo ha wee na-aba n'ubi dị iche iche, ubi ebe ụmụ nwaanyị kọrọ ihe wee na-emebi ọtụtụ ihe na ya bụ ubi. Ọ bụghị sọsọ nke ahụ, ha chịkwara ya bụ ehi wee gawa na otu mmiri dị n'obodo ahụ ebe ndị obodo na-apụta egwu mmiri. Ndị obodo niile wee chịrị obi n'aka. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị ma kpụdobe nso ka anyị nọrọ ala ma nyụọ anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Ụmụtakwụ nke dị n'ime okpuru ọchịchị Nwangele n'ime steeti Imo. Ka m bịakwanụ. Good afternoon, good evening, depending on your location. Because on watch and here Ụmụtakwụ. Ndị nama akazi nkọ obodo anyị ozi obodo nama. Ndị nama akazi nkọ mana dam everywhere ma ebe ụmụ nwaanyị kọrọ ọgụ. The nama now everywhere, all the whole corner. So I not try to go under here, she no bodai poor, but I na form here to another thing. In my hand, the FuIani herdsmen. I now watch on. I chan normally here. Afa, you with the control nama. You know they hear me again. You know they hear again now. Now you they find trouble. Now you dey fight trouble, now they tell on them now they go now they fight trouble. Make all they go now they fight trouble. See now, so want to enter person farm. I don't know who director now come this our side where we plant everything now. Why you begin call they destroy them? I think I say me you no cross this side just now. You dey go. I say me you dey run. May you come out now. Because I know why they talk about may problem no go there now. May problem no go there. Man, I carry this cow come up for here. Man, I no go get problem for this community now. Yeah, Ụmụtakwụ now. You watch I ndo FuIani abatala no Ụmụtakwụ. Now my cousin everywhere. Yeah, all set. Now watch I here with the other side of the river. Ya ebe ndị mmadụ na-egwu mmiri onye ọbụla kwụziri attention na-elezi nama. Anụ watch ya na onye ọbụla kwụziri attention na-ele nama. So anyị amazi mma anyị na nama chiri igwu mmiri. Onye na-report to this thing with the youth president Ụmụtakwụ Development Union. Biko ndị dede anyị, biko ndị mpam, biko mara na ihe ọnụ ga-eme gbasara this thing ka ọ ghara ịkarị like this because anyị niile na ofu anya ka anyị jiziri ihe ụra. Because on the watch quite the other side. And I walk na majuchine ebe the other side. Because the money on game because yeah, wow, another set. Yeah, on the natural area. I don't tell you, man, I carry this thing past the other side. They go back from where now from they come. Yeah, outside they banana or gonna in that glass or gonna pete pete. Yeah, another set na ndashi na ebe niile nama niile chi ebe niile akọrọ ọgụ na azụọla ya na ụmụ nwaanyị niile nọ dị na-eti mkpu azụọla ihe niile down. So ihe ahụ ga na village na Ụmụtakwụ wuzi dump. Ụmụtakwụ wuzi dump. Ị ga-ahụkwa the other side. Akakwa ha nkụ the other side. Ụmụtakwụ wuzi dump nama. Because no, the man ga-ama ihe ọ ga-ekwu ndị nọ close to the highest authority because I this going safe no Ụmụtakwụ now. With ihe ndị ahụ ga n'ime obodo anyị today, we are no longer safe. Because no mara ihe ọ ga-eme. Thank you very much. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka nkwukwa na uche m nke njibụrụ mmadụ. Nwanne anyị nwoke bụ onye mere ihe onyonyo a ekelekwa gị.
ka isi wee zipụta ya bụ ozi, mana ana m eche na ihe niile abụghị ihe kwesịrị imewe n'ihe onyonyo wee zipụtawa n'efere mba ụwa otu a. Kedu ihe nji maka ya ekwu? Mgbe ị na-akọwa onwe gị, ịkọwara onwe gị dịka onye isi ndị ntorobịa nke ama dịka youth president n'obodo ahụ ihe ahụ na-eme, wee sị ka njụzia, kedu ndị nwa ịbụ president ha? Kedu ndị youth nọ n'obodo ahụ? Kedu ụmụ ikorobịa nọ n'obodo ahụ? Ka anyị nwa bụ ndị Igbo anyị ga-agbapụziri ndị ugwu na be anyị? Ọ na-abụkwa na ihe oke ịgba anya mmiri na ụmụ Igbo ndị nọ na mpaghara dị iche iche nke obodo Naijiria na-agabiga mkpagbu, na-agabiga mmegbu dị iche iche n'ebe dị iche iche nke ha nọ n'aka ndị nwe obodo ebe ha bi. Mana abatakwa n'ala Igbo, ndị nwa na-akpagbukwa ndị be anyị na mpaghara dị iche iche nke be ha, batakwa n'ala Igbo na-azọgidekwa anyị ọkpa n'isi. Ọ bụghịkwa na ihe dị mma. Wee na-asị, keduzi ụmụ ikorobịa enwere n'ala Igbo? Kedu ụmụ ikorobịa enwere n'obodo ahụ? Ka ọ bụ ihe niile ka a ga-ekuziri unu ekuzi? O nwere ụdị ihe ọ ga-abụ unu mee n'ụdị ọnọdụ a, ọ bụghị mmadụ ga-ejikwa ọnụ agwa ndị a, hapụkwala ehi abata n'obodo unu. Wee na-asị, onye Igbo ọ ga-emenwu ụdị ihe a na be ndị ugwu? Onye Igbo ọ ga-ejinwu azụmahịa ya wee na-emebi ihe ndị mmadụ na be ndị ugwu agbachi ya nkịtị, makwanụ ndị ugwu ewere ihe onyonyo na-eme? Nke ahụ agaghị eme. Nke ahụ adịghị pọsịbụl. Ha ekwebedu ndị Igbo ṅụọ mmiri ma dowe ọba na mpaghara dị iche iche n'ala ndị ugwu, o wee bụrụ nke ịhụ ebe onye Igbo na-achọ ndị ugwu okwu agbachi ya nkịtị makwa na-emewe ya ihe onyonyo. Ụdị ihe dị otu ahụ agaghị emenwu na be ndị ugwu. Wee na-asị, ndị Igbo o rugokwanụ mgbe anyị ga-eteta n'ụra. Oge erugo mgbe anyị ga-eteta n'ụra. Ọkwa n'izuụka gara aga ka ọ bụ izuụka abụọ gara aga ka ndị ugwu si na ha agaghị erezi nri ọbụla nke a na-ebupụ nke si na ala ndị ugwu ebupụ, na ha nwa bụ ndị ugwu ga-erijugodo afọ tupu onye ọbụla na-abịa ịzụ nri a na-ebupụ azụwa. Mana abatazikwa nna be anyị nke ndị be anyị na-asịzi ka ha were aka ha kọta, ka ha kọpụtara onwe ha ihe ha ga-erinwu, ihe ha ga-eji azụ ezinụlọ ha, abịakwa achịrị ehi bịa mebisia ihe niile. Ọ jọkwara ezigbo njọ. Nke doro onye ọbụla anya bụ na ndị gọọmenti anyị, ndị gọọmenti ndị na-achị achị n'ala Igbo, onweghị dịka ha si wee etinye ntị n'ihe a niile a na-akọ, onweghị dịka ihe a niile a na-akọ si emetụ ha n'obi. Kedụzi ihe anyị ga-eme dịka ndị Igbo? Ihe anyị ga-eme dịka ndị Igbo bụ ka anyị kwụsịkene ihe a anyị na-agba onwe anyị mgba ụbọchị niile. Ka anyị kwụsịkene ihe anyị na-agba onwe anyị mgba, ma ọ bụghị na ụka si nke a, ọdịnala si nke a, ma ọ bụghị ma pati nke a si nke a, pati nke ọzọ asị nke a, ma ọ bụghị ma ndị otu Biafra nke a sịrị nke a, ndị otu Biafra nke ọzọ si nke ọzọ. Ka anyị hapụkana ihe a niile anyị na-agba onwe anyị mgba n'ime onwe anyị dịka ndị Igbo, jikekọna onwe anyị ọnụ wee mara ihe anyị ga-eme ndị ire anyị. Ọ dị mma ka njedebegodi ebe a. Maka gịnị? A sị na atụọrọ ọmara ọmara, atụkwara n'ofeke, ofere isi tinye n'ọfịa. O wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara n'etu anyị si eme ya, deere ebumnuche gị, etu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa yiri akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu. Onye asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.